EZE-ANA Ugochi tubelu. Ogbuefi oraifite. Egade. Odinana bụ eziokwu. Odinana bụ ụzọ ndụ. Ịma na o nwere ọnụ na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbosi ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempo ọ ya adị. Maka na eziokwu anwụ chacha, ndị oge eriga anyị front and back, front and back. Fagasi gara aga onye Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ, okpuru ụka dịkwa, mana Ugochi tubelu ekweghị ekwe. EZE-ANA si na ọma mme, ọdịnala ọma nkwụchacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma wagha ube, ọdịnala ya adị. Ụtụtụ ọmadụ ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu, nke ọ bụ m nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Distansị abụrụkwa ịbara ya n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ọ ngalaba anyị ji ekwubi okwu n'afọ maka mgbasa ọdịnala Igbo. Ụbọchị Mọnde na Wednesday anyị ji enwe ya administration using ọdịnala method. Ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị enyi anyị niile all over the globe. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Then bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ the major difference between uka-odinana, Christianity and Odinana spirituality. Uka-odinana, ndị na-efe n'anya otu chi. Ọnya ka m ji bịa. Gee ntị ma gee ntị nke ọma, ihe ya ahụta taa ga-atọ ọnụ ya life around ma ọ bụrụ na ikwelu. Ihe nwere ike imerụ ya friends and well wishers bụ ịtụsa vidio a, ozi anyị na-enweta taa, atụsa ya ka ikpere ibe gị n'ụfọdụ. Yes. Mana before m gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ka na-aga n'iru. Yes, ọ na-aga n'iru. Ụbọchị 19th ya Mọnde na-abịa nọ ka anyị ga-achịkọta ya n'isi njedebe, chụọ aja dị iche iche ma mekwasị aka gbuo ebulu ma chụọ aja dị iche iche. So ndị niile sonye na aja ga-enwetakwa ihe onyonyo
etu anyị si wee chịkọta ya ma aja dị iche iche achọrọ. Echefuna na ya adịghị show social media ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary. So ndị sonye na aja bụ ndị ga-enweta afụja bụ ihu ọrụ ebe a nọ wee chụja ma aja dị iche iche maka ọdịmma nke mmadụ niile ndị sonyere. Ị nwekwara ike ịbịa sonyere anyị ụbọchị Mọnde maka iso na ya bụ aja ritual anyị ga-eme. Then nke ọzọzi bụ kaadị anyị ji bịa taa bụ MTN and Airtel ka anyị ji maka inye ndị only our fans. Yes. So ma before anyị gaba n'iru na nkụzi anyị ji maka ya bịa n'ụbọchị taa, enwere m admonition, ndụmọdụ nwere mma enye gị. Ya bụ ndụmọdụ nwere mma enye gị bụ 1. Ịmalụ na dibịa na mmadụ na-alụ dibịa ma na mmadụ na-alụ eze nwanyị does not make the person a custodian of ọdịnala Igbo. Ịghọtara ya? In Igbo spirituality, enwere the ranks. Dibia bụ a profession. Etu medical doctor si bụrụ a profession. Dibia bụ mmadụ nwere onyinye mgbọrọgwụ na mkpa ahịhịa. Then owere mgbọrọgwụ na mkpa ahịhịa na-esi na-enye ndị mmadụ, ma ọ were mgbọrọgwụ na mkpa ahịhịa na-azọ ndị mmadụ ndụ in one way or the other. That does not make the person a custodian of ọdịnala. Onye bata na ọtụtụ ndị nwere ike ide eme dibịa taa mana ha marọ ntọala ọdịnala Igbo. In fact, ụfọdụ agbakwụdo ntọala na ihe gbasara ọdịnala na be ha. Ụfọdụ nwere ike nọ Lagos na-alụ, ụfọdụ nọ ebe dị iche na-alụ, mana ha marọdụ ha eso n'otu ọdịnala. Ịghọtara ya? So ka ịghọta ya, ka ị ghara isi na dibịa sị gị bi n'ọdịnala Igbo enwere ụdị ranks ndị decision making in ọdịnala Igbo custom and tradition. Yes, which dibia, iwe dibia does not qualify you. Enwere ndị eze mmụọ, the Akaji of us, ndị nọ na okwu mmụọ dị iche iche, that is the chief priest arụsị obodo debesịrị, na ndị Akaji of dị iche iche ndị na-efe ana obodo dị iche iche a na-efe n'okenye. Yes, na ndị chiri echichi ọdịnala dị iche iche dịka ndị chiri ichie, ndị chiri nze na ọzọ, and the entire traditional institution nke igwe maọbụ obi maọbụ eze were part of it. Hapụzikwarị na a na-echi igwe maọbụ obi maọbụ eze kịta nke gọọmenti maka ihe na gọọmenti na-akwụzi ụgwọ. Onwezie onye ọbụla ma ndị ofeta obenye onye ọbụla chọziri ịzọ igwe maọbụ obi mgbe gburugburu a na-agwa gị adị azụ ya azọ, ife na onye agwa anya bụrụ igwe ga na-agba ọsọ na-asị kezi ka esi wee chuzie na ya na ume ya zuru ọkwa ya. The gods na eze mmụọ a na-agba ama na the gods have chosen the person maka na ọnwa ọdịnala na mmụọ nọ na ana obodo na-echuzu mmadụ na onye a nwere the qualities to lead his people. Etu a ka ọ dị gboo. Hapụzikwa na-abịa na-agba egwu agbara ụgwa. Ịghọtara ya? So ka ịghọta nke ahụ admonition. Then ka iwe malụ ka ọ ghara ịbụ na n'imerụ o nwezie ka ofu dibịa si wee mehie ibo ya ndị ọdịnala niile. A dibịa does not represent ọdịnala as institution. Ịghọtara ya? Ọ nọrọ onwe ya na profession ya. Ihe eji na medical doctor wee mere mpụ na ọmụtọ nọ wee sizie na wee si ọzọ represent English ụka anyarị.
Dibịa nọrọ onwe iche. Yes, ọ nọrọ onwe iche. Mgbe ọdịnala bụ ọdịnala, mgbe emelụbere ọtụtụ ihe n'ọdịnala, enwere ndị a na-akpọ ndị amụma, ndị na-akụ amụma ọdịnala. Na be nna, na my village, enwere family na-akụ amụma ụlas. Yes, o nwere ike ịnọ ebe a nọ, mmụọ abezie ya ozi, ya jebe ebe dị etu a jee ma ọkwa dị etu a n'obodo. Ihe dị etu a ga-emekwa, ma ọ bụrụ na emere ihe dị etu a, and etu ahụ si mee nkụ ya na maka ọ ga-esi wee mee, ma ọ bụrụ na emere ihe osisi mee pavakit. Ọ dịbu. So nke a ga-ọ bụrụ ya ka anyị bịara ekuzi taa. Ihe anyị ji bịa tata bụ difference between Christianity, ndị ụka anyarị, ya na okpukpere na-adị otu chi bụ ọdịnala Igbo spirituality. Now, major difference bụ na ndị ụka anyarị kwenyelụ na-enwere Chukwu ịtọ. Yes, ọ ibe a kwenyere. Agbanyeghị etu ọ na ha si wee tụwa isi, ha believe na enwere God the Father, ha believe na enwere God the Son, ha believe na enwere God the Holy Spirit. Anọ ya batara ha ga-asị gị na ha na-ayọ n'aha Jizọs, maka na ha believe na ihe ọbụla ha yọ n'aha God the Son na a ga-emere ya. Ha agakwa otu the extent ịgwa gị na ewezụga na onwere ebe ọnwụrụ ihe esi wee ihe ọnwụrụ ị nwere ike ime na-abụrụ na ị yọrọ n'aha Jizọs. N'ọzọ Jizọs bụ the way. Ebe ha na-achọ ka ha promote another personality wee sị na ọ bụ Chukwu. Ebe a ka ha n'ọdịnala nwere disagreement. Therefore, ha wee promote this 10-second personality agbụrụ Jizọs si na Chukwu ka ọ bụ, na ihe ọbụla ị na-ayọ ọbụla aha ya, na isi gị n'ebe ọ nọ, ihe ọbụla aha Jizọs, you will not get everything nwere aha Jizọs. Ịghọtara ya? Mana ọdịnala disagree. Maka na before ndị ụka anyarị abịa, ndị be anyị na-efebe uri chi, anyị believe n'otu chi. Ọdịnala believe in one God. Even na-elota mgbe anyị na-eje ụka anyarị, agwọ katikist na-ajụrụ anyị ọsị, ọ bụ so ofu Chukwu dị? Ha sị yes, na ọ bụ so ofu Chukwu dị. Mana ha sịchakwa na ofu Chukwu dị maka na ha ma na ofu Chukwu dị. Mana ebe ọ bụ na ha chọrọ create another personality called Jesus, they have to start looking for avenue in order to accommodate that second personality actually created with Jesus. We're saying you're not here. Chefuzie na akwụkwọ Genesis 1 sị na Chukwu okike kechara n'elu ka na ka ihe niile dị n'ụwa, na mmụọ Chukwu na-agagharị na-eme mma. Ọ bụrụ another personality is one God. That's what ọdịnala believes. Nọọsụ ofu Chukwu anwade. And ụbọchị nkọwara gbasara the 10 commandments, agwara m gị na ọdịnala adịghị efe chi ọzọ na-abụrụ sọ ofu chi. Ọdịnala believe rụwo ndị na-akpọku Chukwu okike without na-esighị n'aka isi ka ayọ n'aha onye a. Ịghọtara ya? Yes. Ọdịnala adị ayọ adị efe ụlas ofufe. Ọdịnala adị efe ndị anjelu nke Chukwu, ndị niile ị ga-akpọ afa bụ ịgbọrị ụlasị, ịgbọrị ya ndị egere na ndị mbụ, ịgbọrị ya ndị anịka ntana, ịgbọrị ya ndị enu na ndị ana, ịgbọrị ya all the names ọsọ gị kpọọ ha, a na-akpọ ha n'ọdịnala, means na-asụrụ ya n'onu be anyị. Yes, ndị ụka kpọrọ ha principalities and powers, to 24 elders, cherubim and seraphim, the thrones, the archangels, the angels, and so on and so the saints. Mana ọdịnala Igbo, anyị nwere afọ anyị kpọrọfa ndị egede na ndị mbụ, ndị adịka ntana, ndị ichie. Anyị kpọrọ ha ndị anjelu nke Chukwu, kpọrọ ha arụsị, kpọrọ ha Amadioha, kpọrọ ha Ogugu. They are all the same thing. Ha niile with the principalities and powers. Ndị anjelu nke Chukwu na-echịkọta ya ọnụ. Ndị ụka nwekwara ndị nke ha gwa. Ha bụkwara principalities and powers, angels,
the Virgin Maria, the saints, and Ndinina, Sentinkewa. Yes. Ha kpọrọ ndị niile a sịkwa na ndị niile a bụ ndị gịnị ndị na-enyere ha aka ayọta ayịyọ. So n'ọdịnala Igbo bụ ma ogwugwu ma udo ma amadioha ma ndị a niile, ihe niile a bụ ndị anjelu nke Chukwu. The entities of power, ndị egede na ndị mbụ, ndị anị ka nta na ndị niile a ma arụsị niile a, ihe niile a bụ ndị anjelu nke Chukwu, the entities of powers. We are not worshiping them. ịghọtara ya? Achọrọ ka nkọwara gị ihe dị iche na worship and honor. ịghọtara ya? Gịnị bụ worship? Worship bụ ọchịchị na akwụkwọ Genesis say, do not worship another god before me, meaning nye nwere chi ọzọ ị na-efe karịa m. ịghọtara ya? Now na onwere chi ọbụla ị ga-ewe n'ọnyanwa kajara ya na-anwa aka, kajara ya nọ ịkwọ, ma ọ bụ jara ya na-eri otutu ya. Na onwere chi ọbụla ị ga-efe wee sị na akwụkwọ Genesis asị ma ọ bụ ihe ọbụla imeji nwoke ma ọ bụ imeji nwaanyị, ma ọ bụ nke ọbụla ha niile si na onwere nọọsụ ya bụ Chukwu kere elu ka ala. ịghọtara ya? N'ọdịnala Igbo, we don't worship all those entities of powers. Rather, ihe anyị na-eme bụ na anyị pụtara ịkpọkuo ndị anjelu nke Chukwu, kpọkuo all the elements, ha nyere gị aka ka ị nweta ihe na-etu a. You are soliciting for help. You are applying what I call PR, personal relation. Personal relation, PR. So, anyị si n'aka ha wee na-ayọ ha maka na ndị kwuru okwu siri follow who no road. Those are our ancestors. They are now in the spiritual realm. They understand the terrain more than us. The entities of powers, the elders, they understand these things more than us. So they know the channel to take our prayers and requests to. Ihe ọbụla ịfụrụ n'anya karịa Chukwu ja ka ị na-efe, ihe ọbụla ga-eme gị ka ị disobey natural laws. Do you know that no one that worship ego? If you love money to the extent that you can go against natural laws, you won't get Chukwu in order to admire money, in order to get money. Ego ka ị na-efe, ịmara. Yes, ịbụrụ onye ogbu mmadụ maka ihi ego, ị na-efe ego. Maka na you, in order to get money, that money, you care ihe Chineke kwuru. Maka ihe inwego another thing ịtụkwasara obi, ị mere admire more than nyanwa, ego ka ị na-efe. Ị nwere ike na-efe nwaanyị. Yes, ị nwere ike ịmacha na iwu Chukwu sịrị ga-ejekwuna nwunye mmadụ, ma n'ihi maka ihe na nwaanyị amaka, you go against maka ụtọ nke anụ ahụ nye nwaanyị ka ị na-efe. Ịghọtara ya? Yes. So ihe ọbụla ịtụkwasịrị obi karịa above. So n'ihi na-eje na ogwugwu ma ọ bụ n'udo, ma ọ na-akpọkụchi onye ụwa gị, ma ọ na-akpọkụ ndị ichie, abụrụ n'ihi na ihe na-ayọ ha ka ha nyere gị aka wee yọta ayịyọ. Ọ bụ ịdị worship ha na ha bụ Chukwu. Nsọpụrụ a na-enye the level by level. Ọ nwere ụbọchị kụwara nkụzi wee sị gị na na-enwere nsọpụrụ a na-akpọ dulia. Nsọpụrụ mmadụ na-enye mmadụ ibie. Gwa gị na-enwere nsọpụrụ mmadụ na-akpọ hyperdulia. Nsọpụrụ mmadụ na-enye mmụọ kịanụ. Let me put it that way. Nsọpụrụ mmadụ na-enye mmụọ kịanụ. Like nsọpụrụ ị na-enye ndị mmiri, nsọpụrụ ị na-enye the water element, nsọpụrụ ị na-enye the amadioha, udos and rest of them. Because you know they are higher than you, they are spirits. They are not human. They are under Angelo Kechu. Now,
mana nsọpụrụ a na-enye Chineke ka a na-akpọ latri ya. Chineke na mmadụ adị ama aka onye ka a na-enye nsọpụrụ karịcha. Ịghọtara ya? Etu a ka ọ dị ka mmadụ ga-atụ na-efuru onye Hausa ọfụ nnukwu ala ha ji. Etu ọnwụ na ala Igbo asị na onye chiri ọzọ onye nnukwu mmadụ. If you see a rankadede, open the down, rankadede. Onye ahụ la ji ebie ya aka n'ahụ. Ọ nsọpụrụ ka onye rie nọ nnukwu mmadụ in the society. Obi nọ na worship alaji. Ma ife onye Hausa, onye Yoruba, ọ daa na ike arọ, ike asọ. Obi nọ na worship ye. Kama na ugwu ọ na-akwanyelu okenye Korean. Ịghọtara ya? Etu a ka ọ dị. Na-efuru mmụọ karịrị wee kwari ugwu. Yes, ịkwari ugwu, mana ugwu anyị kwari ya abụrụ nke dịrị Chineke. Ugwu ị akwari Chineke karịcha abụ na idebere iwu ya. Iwe ike isi na akwari Chineke ugwu nwere ịma iwu that the 10 commandments, ịma iwu ọdịnala. Ị gaa n'iru na-ada iwu ndị a sị na ịlakịrị Chineke. No, if you love God, keep his commandment. So all ihe Chineke tụrụ anya n'aka gị. Ịghọtara ya? Chukwu enwere ọ na-eri ji ma ọ bụ ede. Ihe ọ na-eri iwu to praise and worship, to show gratitude to him. However, mgbe anyị na-ejizi ji na ọkụkọ eji akpọkụ Amadioha ma ọ bụ udo, ndị a bụ ndị njelu nke Chukwu anyị ji in appreciation as human wee yọọ ha biko ha nyere anyị aka ka mkpadetu anyị na-ayọ ka nweta anyị. You know why? Chukwu okike nọ na his throne. He governs the entire universe through Prusi. He governs the entire universe through Dangelia. Agwara m unu si unu na earthly governance is a prototype of what is happening in the spiritual. Onye na-asị mmadụ God punish you does not understand how things work. God can never descend so low to start punishing Ifeanyi nwa Chijioke na Ifeanyi. No, is belittling him. In fact, even Mr. President enwere ike ịnọkịta descend so low pịapịwa gịtarị. Enwere ihe iwu ya ibe anyị amaghị na court asị na ya n'ihe receive 24 lashes. Mr. President can never descend so low because of the judgment. Mana enwere agent of government. Ndị ọ bụ ọrụ ha ịpịa gị. Ndị ọ bụ ọrụ ha sentencing to prison. Ndị a niile bụ the agents of government. Ndị a niile bụ ndị na-ejere gọọmenti ozi. Government can deal with you, punish you the way you deserve using the government organs. If you do good and you deserve to receive the honor, maybe CFR, OON, and the other honor, federal government may mmadụ. All what through agents of government ka ga-esi wee recommend gị. And they will know that national honors. And much na what is happening in the spiritual, ị ga-eji ihe na-eme na what your environment will understand here. Na earthly governance, etu ihe niile si aga, ịda iwu government, use for this arrest, charge out to court. You only I find they are go to Jenga. Any now agents of government, he maintain law and order. Etu aka in the spiritual. Enwere ndị angelu nke Chukwu. Ndị ọ bụ ọrụ ha in charge of this earthly atmosphere. Ndị ọ bụ ọrụ ha efu n'ihe na-aga n'anya na anya. Ndị ọ bụ ọrụ ha recommend the mmadụ for blessing. Ndị ọ bụ ọrụ ha intercede for your promotion. Ndị ọ bụ ọrụ ha inye aka fụ na ihe niile na-aga ọfụma. Enwere ndị angelu nke Chukwu ndị ọrụ ha bụ maintain ihe niile ekere eke ka ihe niile na-aga to further creation. So why we are establishing what I call PR, personal relation with them, is to be align ourselves with them. Beyond a chigi, beyond the chair, now other entities of powers. Once you are in a good book, their good book, they will never allow you to go astray. Example. Omono nwatakịrị bi na ya adịghị, mana nwatakịrị is so respectful to the state of what I know. Good morning, sir. Good morning, ma'am. Okay, charge of ma. When nwatakịrị ya awọfụ ka ibu ijere ahịa bụrụ so many load or bata. So uncle, mom, come let me help you.
Watakra the good, even the environment here na ama ya no bezi monwa. You will one day na anata here. Welfare adjunction. Ebe some people they may assault. What will you do? You will stop and they fight for him up here. He just fighting because now Watakra have been a good child. Or Watakra have won respecting up here. They mira about bezi mother, therefore you stand for him and fight for him up. Yes, to accord. So when he had good record of with natural laws, he did make them mad. He did do them mad. He did Zori. He did Mama. He did me here and so. The natural force that is in charge of natural guiding this gross material at the earth. We found you worthy. Believe in me, they will never allow you to go astray. How many? So when we are approaching, aligning ourselves with our chi, when we align ourselves with other elemental beings, the water elements, the salamanders, and rest of them, I found sorry for her. Man, I need about what we had about her. Man, I don't know what I English where Kowala those things. Man, I never really care when I have got other spiritual books. Man, I need when I found about her. Yes, you will get behind me, what you will get behind. Water sprite, you get by you open them or handle to me, or handle by Jimmy. He also handle by Genuana. He need that last on Monapoha. Man, he need now, they are the spirits, the different spirits. Morning, more. My name is more, comma, yes, more, okay, man. Depending your lifestyle will determine the one you attract to yourself. So, what am I saying? What I'm saying is that Ordinary Igbo does not support you to worship those elements as God. Rather, he gives them honor that they deserve. Hafutaga says, "Nwa na-erube isi nwa ya na-akwa ya ugwu." Ewe gosi gị. Ịghọtara ya? Mana ọnya ka anyị ji eme ihe a na-akpọ PR. Ka anyị na ha dị n'udo, because you can never win war against the spirit. Never. You know why? Even Jesus saw in a book, where see the spirits, all the elements, they should die. He never did. He understands the principle. Man will the beings from the light region. Man will the beings for the dark region. About the mojo, when the beings for the light region about mama. But whether the good or the bad, he never even asked even the bad to die. Because he understands the rules that they will never die. Because they are spirits. Manaha knows the other, no, he hear cholo, and yagi. It's on my nagin, my chon, and yagin. Tell me anywhere in the Bible, I challenge you to tell me wherever Jesus also said it. Even the mojo to die. They cannot say it because you understand the rule that they will not die. Yes. That's why I say, onye unu ji, unu na-emebiri ihe. Ọ dịkwa n'ezuru unu ya mkpa. O negotiate a bargain with them. Wasi oke nwasị n'ime onye dị etu apụta. Example, o nwere ebe ọfụka na Bible, wasi onye kwuru ha sị na ha bụ igwe. O were negotiate with them. Imeche ka Bible gwa ihe niile. O negotiate with them, wasi oke ngwa, sị n'ime onye unu ji pụta, na onye a dị ezuru unu ya mkpa. Nwa banyị n'ime igwe ezi. Ha were banye n'ime igwe ezi niile aha banye n'ime wee nuru wee jee na mmiri gbagbuo ha ncha niile. O jirigo ha gboo onwe, o jirigo ha sacrifice ya ka onye a wee nwere onwe ya. But he never said die, because you know that he will never die. Kama na ndị ụka anyị bịa rie anyị richa anyị rie anyị front rie anyị back. Anyị nwere otu uche ihe Jizọs ga-anwa chi ga-anwa emewuro esi ha die ka gị nwa na onwe nwa ọba nshi ya asị na ha ga-emegide na ha ga-anwụ. Ọ dị possible. The more you are making yourself their enemy, the more you are saying die, the more you are opening more war channel. And believe in me, you never go free. You got that? What will Robert need to make war? But I Jesus and don't go back to where keep a udo. As you go to go to your mind and through mine, so I get my lap. As you be where do and I keep women, you hope that don't make troubles. But you are here on earth.
ọfọ nna nna ha ejebe ọkụ gbawa ihe obi ndị iche isi ọkụ gbawa ihe niile na-eme aja na be nna gị isi ọkụ gbawa ihe niile na-eme ya opening war front you are making yourself enemy and believe in me when the war comes you will not stand. So what am I saying? Isiokwu anyị bụ ihe dị iche n'ọdịnala mara maka na ama na ọtụtụ ndị mmadụ aghọtara ọdịnala ya kpatara ọtụtụ ndị mmadụ ji emislead ndị mmadụ ma ọtụtụ ndị mmadụ aghọtara how ọdịnala works or what ọdịnala spirituality stand for. So what am I saying? Ọdịnala spirituality worship only one God. Anyị bụ ndị na-efe naanị otu chi. Echi niile mma akụzi gbasara ịga ọfọ. Ịghọtara ya? If they permit. Yes. Ka ịghọta etu esi akpọkụ Chukwu okike a nke kere enu kana ikenesia ya iwe kenezie ndị anjel ya dị na-ejere ya ozi. Ịghọtara ya? O nwere ihe nwere ike ịbịa inecha anya nwee ike ọ bụrụ na ị nwere ike iri iche m n'ịbịa na tempụl. Ụfọdụ ndị maara ụzọ nwere ike amarago na nwere ike o jere iche nwunye m ma ọ wụrụ iche some of my ndị ọnụ through their they will reach me. Mana ndị mmadụ naturally onwe mgbe ihe abịa nwere ike ọ bụrụ na nọ n'ime tempụl na ya nwere ike ọ bụrụ na ma ya apụta mana o nwere ndị marụgoro na amarago na ị nwere ike meet my wife bụ ya then ọ bụrụ ihe dị necessary enwere ike abịazie m ozi n'ime then ọ bụrụ na oge mmasị oke ngwa go I will solve the problem or wait. You understand? That's how things work even in spirituality. So building, spreading your tentacles and building bridges, it will help you a lot. So note, Odinana Igbo, we are not worshiping them as Nahabuchuk. No, rather we remember them. Why do we do sacrifice to them? We do sacrifice to thank them. Example, we Father for Thanksgiving. Are you worshiping Father? Yes, no. But I na-enye ya unto say na ka anyị ji enye ekene na orie ya na aṅụrị ya Fada nwere ọ ga-enyere ya aka wee yọrọ ya ahịhịọ ka Chukwu mere gị ihe ọjọọ kwa eziokwu na okere ihe na-adaniziri m na mgbakọchi onye ụwa m wee gbakọchi onye ụwa m wee sị ya chi onye ụwa m ekenekwa gị na-ejikwa ji na ọkụkọ ikene gị maka ihe i mere ọ bụrụ ọnya ya erie rather other elements will come and eat but ncheta aka etu anyị chetara ya bịa yọọ ya ahịhịa nwa utu ọkụkọ na ji ọ sị ahụ nwa nwere respect nwa azụrụ nke ọma yatago eziokwu na m sichakwa ụka ọgwọ ndị mmadụ ga-eri wee mesara aka dise nwere ndị mmadụ na-abịa na my temple. I don't drink hot, I don't drink alcohol, ma ndị mmadụ na-abịa with expensive even wine I don't drink. Occasionally I almost take wine maybe just little na ma ọtọ ịgba na-eweta some of those expensive wines ọ bụ na ha bịa ma hot ọ bụ na ha bịa then ndị mmadụ nwere ụfọdụ ya abịa na be m enye mfa gwa ụfọdụ ya abịa efu na-eme ndị mmadụ aṅụọ ịghọtago then mana onye awanyere m ya ekenego m ya kpere ya ekpere however onye ya kọnsumuzi ya bụrụ m nwa so ọ bụrụ etu a ka ihe si wee dị n'uche nye nwa na onyego m nwa abụọ m nwa riri egwu eji eme nji emesara aka etu a ka ọ dị. So ndị angel anyị na-akpọku entity supporters anyị na-akpọku actually we know they don't have mouth ọ bụrụ ha na-eri mana appreciation anwa na anyị gosiri adata ọka anyị mechakwa were emesara aka ndị mmadụ erie ihe a chọrọ ụwa aṅụrị ndị anwali rie wee mesara aka tapụtara ịbịara Ugochi chiwọda tempụ ibe nta ndị mmadụ ga-erikwa ṅụọ tasara ka obi aṅụrị ihe a chọrọ. Ịghọtara ya? Ọ ihe nna achịkọwalụ gị ka ịghọta ya ọfụma ọfụma. Ọdịnala Igbo adịghị worship any echi ọbụla except God Almighty. Rather enwere ndị anjelu nke Chukwu ndị na-eburu anyị ya ebudara Chukwu etu ahụ ndị Katọlik yes ndị Roka Rome sikwa eje ayọ Virgin Maria etu ahụ ha sikwa eje ayọ St. Anthony of Padua etu esi ayọkwa St. Jude of Tarsus etu esi ayọ St. Francis of Assisi etu esi ayọ St. Maria Gorati etu esi ayọ St. Catherine Maria Emmerich etu esi ayọkwa St. Padre Pio etu esi ayọ St. Agatha etu esi ayọ St. Paul of Tarsus etu esi ayọ St. Anthony of Padua to mention but few. 2 hours. So, they got you of ma. Ordinary Igbo, we call on God Almighty. After thanking God Almighty, we now make peace with other entities. Example, when you get submit a petition na Abuja, you go maybe petition contract. Then on your way going, you go the minister or PA to those people
close to the power. Because don't want to hear it to submit. Because you know, I hear it to our easy. I will know easy. I will appreciate. And I go, all PR, personal relation, you may build. To accord number, so we call upon them to intercede on our case. But we are not worshiping them as God. Only have worshiping as God. Now I go, you got you off, man. You want to send the message in the WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Get into my card. I will watch that. I even do that airtime. I will Airtel 500, MTN 500, 52 69 64 86 93 90 22 09. Again, and the last one 52 69 64 86 93 90 2209. For MTN 85 46 45 22 21. Let me call for the last time. 85 46 45 22 21. Now, to work your company, me and you know, you can either sit here. Ekubia mo kahara bondinine na tiata no na nibo mo bondinine na tiata uche mahaya na tiata or not. May they receive favor, may they receive inspiration, may they receive clear understanding of how things work in creation. Let each and every one of them that ever lost valuable things, let them recover them back. Now, to work can keep me here. Only can in the Sinaki Abia. Yeah, guys, yeah. In the next video, to Sari and Dozo. I got Dokanoga one case yoku, etching for Wednesday by 9 a.m. Yeah, guys, yeah.